Ana m ekene unu ndị ọma na-ege m ntị. Geenụ ntị ka unu nụrụ okwu ndị anyị ji mere isi akụkọ n'ụbọchị taa. Afa m bụ Amaka Toshi. Otu nzukọ Labour Party na Peter Obi wepụtakwuru ọtụtụ akaebe n'ihe gbasara akwụkwọ ha gbara. Ụlọ ikpe dị na steeti Enugu enyego onye isi ala ha iwu ka ọ bịa taa bụ Fraịde kwupụta maka ebubo akwụkwọ o jiri faa na nna ya nke ezighi ezi. Otu nzukọ ndị APC na steeti Rivers egosi na njikere ha n'ịnabata nyesom Wike. Gọọmenti ala anyị agọọna na okwuho na ga-ewegosi ego ụgwọ ọnwa ndị nọgasị n'ọchịchị. Otu egwuregwu bọọlụ nke OPM jee na ngagharị iwe na Port Harcourt. Ngwagezianụ ntị ka unu nụrụ akụkọ ndị anyị jiri bịa n'uju ha. Otu nzukọ Labour Party na onye nọchiri ha na ọtụtụ ndọrọ ndọrọ ọchịchị nke onye isi ala azọrọ bụ Peter Obi ka e mere ka anyị mara na ụnyaahụ bụ Tọzdee ha wepụtakwuru ọtụtụ ife akaebe ga-enyere ha aka n'akwụkwọ ha gbara maka mmeri onye isi ala. Akụkọ a mere ka anyị mara na n'oge lụrụ ụnyaahụ onye akpọrọ ma ife gbasara kọmputa nke ukwuu ka afọ ya bụ Chibuike Ugwuoke na Patrick Ikweatọ onye ọkaiwu gosiri na kọmputa ejiri mee ife ndọrọ ndọrọ ọchịchị ahụ ekwesịghị ịgbanyụ agbanyụ, ebe ọ bụ na ndị na-afụ maka anya bụ ife mere na ọ ga na-arụ ọrụ oge ọbụla. Ụlọ ikpe dị na steeti Enugu nke na-afụ maka akwụkwọ agbara onye isi ala ha bụ Peter Mba enyego ya bụ onye isi ala ha iwu ka ọ bịa taa bụ Fraịde bịa kwupụta ihe gbasara ebubo eboro ya na akwụkwọ gosiri o ji fee ala nna ya ezighi ezi. Otu nzukọ nke ndị APC dị na steeti Rivers egosigo njikere ha ịnabata ochie onye isi ala ha bụ Nyesom Wike na ọ chọọ ịbata nzukọ ha dịka akụkọ si kọọ. Tony Okocha onye welitere isi n'otu nzukọ a bụrụkwa Chief of Staff nke steeti Rivers kwuru nke a. INEC etinyegasịa na ụbọchị ha ga-eji nyochakwa etu esiri tụọ akwụkwọ ndọrọ ndọrọ ọchịchị nke afọ a. Otu na-afụ maka ịzọ ndọrọ ndọrọ ọchịchị n'obodo anyị bụ INEC ka e mere ka anyị mata na ha etinyego ụbọchị gasị ha ga-eji nyochagharịkwa etu esi wee tụọ akwụkwọ ndọrọ ndọrọ ọchịchị nke afọ a. Akụkọ kọrọ na ọ bụ Festus Okoye onye bụ National Commission bụrụkwa Voter Education Committee nke ndị INEC kwuru nke a na Abuja ụnyaahụ wụ Tọzdee. Site n'ife o kwuru, o mere ka anyị mara na nzukọ zukọrọ ụnyaahụ wee kwekọrịta inyochagharị ya bụ ọtụtụ akwụkwọ n'usoro ha si emebu ya kamgbe afọ gasị. Gọọmenti ala anyị ka o zirula anyị aka na-ekwu na ọ na-agọzi na onweghị mgbe o jiri kwuo na ya ewegosi ego ụgwọ ọnwa ndị niile nọ n'ọchịchị n'otu 141 senti. Ọ bụ Dele Aleke onye ndụmọdụ onye isi ala anyị Bola Tinubu kwuru nke a ụnyaahụ bụ Tọzdee, na-asị na onweghị mgbe onye isi ala kwetara ma ọ bụ nye ọganihu nke a. Otu egwuregwu bọọlụ nke ụlọ ụka Omega Power Ministry dị na Port Harcourt ebido na ngagharị iwe n'ebe a na-akpọ Ajip Roundabout na Port Harcourt nke steeti Rivers. Egwuregwu bọọlụ a nke onye nwe ya bụ Apostle Chibuzor Chinyere na-eme ngagharị iwe a maka ebubo ọjọọ gasị a na-ebozi onye nwe ụlọ ụka ahụ. Ndị ọ na-enyere aka jizi akụkọ wee soro ya. Anyị nụrụ maka nke ụmụ okorobịa ahụ ọ kpọpụrụ bụ Happy Boys. N'agbanyeghị na ha mechara yọọ ya mgbagharụ, ọ gbagharụkwara ha ma nọọsụ na ha ga-anata obodo a ịbịa gụrụ akwụkwọ ha na-aga n'ihu. Nke kịta bụ nke nwa a na-akpọ Deborah nke egburu n'ugwu Hausa oge ahụ. Anyị ma na o nyere ha ezinụlọ Deborah, nne na nna ya ebe obibi ya na ụmụnne ebe obibi, ịzụgasị ndị ọtọ gasịrị n'akwụkwọ. Akụkọ na-eru anyị ntị wee na-akọwa na nne na nna Deborah anọkọtakwazi jirikwazi akụkọ ha akọchabụghị maka nke gbasara Happy Boys. Nne na nna Deborah jikwazi akụkọ wee so nwoke na ọ hapụkwazịrị ha na onweghị ife dịka na-akwụ ha ụgwọ maọbụ na ha na-ebi ọfụma dịka ekwere ha na nkwa.
akụkọ a wee rukwa nwoke a ntị dịka nke mbụ.